Wadi ka ibo bibegu ogwa egwu ka ya gwaro kwegu na chimebe lulu mbide pemeli monwe megu ogogo obodo mu Wai mana hije nuwa kale ko mukelu ka emanu wa ku wajade ma obodo mu Wai mana egwa wo ka inji melu mi gbo Benard oburu mama cho bele ba okolo kolo Wadi ka wo bi o meke ele nya lo emu o ti yawu Wabu wa chalite go ka nono wo bi anya obodo mu Wai mana wa chalite go ka lona mpe anya Wai mana hije nuwa wabonye na hati anya obodo mbe Wai mana ibo maka na ayochi kela okwa ibaku ibe enwe ka mo nja mo ba obodo mu ndị eze Wai mana ngala leze meke ele ugi oti yaw ka nwunye mụlya nwa ka nji we macho beleba golo Wabu wa chalitego ka nwunye mụlya nwa ka nji we bịa Wai mana udogala meke ele oti yaw onwele mu ko si bịa Igbo noje obodo mu ndị eze Wadi ka wa chalite ogogo ngalo emu na ye no na manwe kwebe lulu mbidegwu Wai mana wana ebuke chalite ego emele monwe megwu Wai mana nwunye ya mụlya nwa ka eji nwa bịa obodo mba bịa egwu Wadi ka ibo bibegu ngala noje Wadi ka nwunye ya mugolo ya nwa obodo nwe mo nwata nwoke igolie chinemeze wa nwe ya obodo mu Wai mana wa chalite ego ka anyị nọ na obi anya oti ya ngalo emu oti ya obodo mu ndị eze Wai mana ja mike meke ele oti ya si mu kenekwu Wadi ka wa milegbu no njamiko emu ohu onye mgbu Wadi ka wa milegbu no ọgwaja mike ọwa onye mgbe ogwe nwele mu ka o si bịa Igbo no jamiko emu obodo nwanne m ọwa anyị nọ na mmanwụ ibe onye katalụ nke oje mee obodo m wee Wadi ka maka ya ka meke ele ọbalị m ọgwa maka ya aka Wai mana maka na meke ele ọgwa ọbalị m ọgwa maka ya ọgwa elu n'owoje genje maka ko emu obodo Benard agwọ garụ ime mgbe wele m ka esi wele bịa ogo anyị nọ na mmanwụ ibe onye katalụ obodo je meluchie ya Wai mana ije eluwa okokoko Nande no ọgwa masị olololo ịnọdugo ma Wadi ka ije n'ụwa akala ego mụ masị emu Nande no mudora ka o si wele bịa masị olololo ịnọzikwa menaya Wadi ka yo monale maso emu mudora ko si wele bia ọwa ye no no dege ibo ye kataloko jem emele mo weme
Obaka chukwu meke ele aka chukwu mmadụ vez anụm n'uwe kili wadika aka chukwu meke ele mmadụ vez anụm n'uwe kili ngalasi muke negwu mana aka chukwu meke ele mokwe gwabu ka mụ ji emeri ebe lulu mbido ọbụ mụ mbe ya nke ọ dịzi otu ahụ mana ije elu wa akalego mu odogwo emu obeche woya mi ka wa mo obeche odogwo emu woya mi agwa no ije rogede no dugwo ma o mana odogwo na meke ele ibe landa gwo garebe lulu mbide odogwo anyị nọ na mmanwụ onya mi no dugwo ma obodo emeli mo nwe me ebe lulu mbido egwu emeli mo nwe me egwu wadika yo mu osta no osta subject ozi obodo no ozi mana osilo na meke ele osto yimu subject obodo no subject no dugo ma osi ibo ye kataluko ojema egwu enu agbalala ogochi nọrọ ebe n'egwu ụwa ka anyị ka na-eme wadị ka ihe motu ma ụwa ka anyị na-eme egwu arọbina wadị ka ihe motu ma ogogo tobioma na enugo n'egwu wadika yo mo chuma ntobio emu owatobi nwanne m chuma no anogede no dugo ma wadika wa mo bole tobi mane iso no jegenje wadika wa mo bole tobi mane wa kai kana man wadika yo mobi ọkwa bike na elu n'ugwu jegenje wadika yo mobi ọkwa bike Benard agwọga ebe lulu mbido ogogogo emelimu nweme ayo obodo ekwelugo n'oburu mmadụ na-eke ụwa obodo ayo rochi ka na-eme kasi mu wakasi me obodo mbe ije n'ụwa na tụele obodo mu ụwa ka anyị ka na-eme ịmana ije nụ ebuke n'uwe egwu na-agwụlu chimebe ya ka mụ na-agwụlu nwanne m n'ebe nwa nwa obi onye eze nwachala ite ego egwu na-etumuli bombe na dị ngwa obere egwu ngwuvazie ndị emenu maka na ụdị nji bụ nwa mba ụwa ka ọja dị ụwa nwobi n'enu ngala na-eze meke n'ego nwachala ite ego ka nsi m ụwa ka nsi eme ya ọkwa nwachala ije n'ụwa tụnyere mago onye ebe ga-amụgọrọ gị nwa mụọ nwa nwoke chinemeze ọja bụrụ nwa gị n'ụnụ ka nsi bụ ụwa mma oje n'ụwa na tụnyere ụwa bụbu mbịa ije n'ụwa wadiki yomo ọbara ime ọbara butiki ọbara ime na-emechi ebuke ibu nene ọbara butiki ụdị agwụ ka ije eme ọbara nwanne m anọ n'ụwa na-agwụ egwu ọbara butiki ọbara butiki nnọọ egwu nnetu ilichimebe nwa bụ egwu ndị ebe elu ngobere butiki nọ egwu vele wee mana ije nụ ebuke n'uwe obe nwa bike n'eje nụ obe nwa bike obe nwa bike ibe na-agwa m nne m obe nwa bike owo Benard Sunday mego obele obodo ka ịmacha obele gba kolokolo igbo Benard ngwuo obele emume obesie nwere nle chineme nwa bụ iwe
Ruto gị n'ụwa maka na Chinemeze menụ na ọ bụrụ mmadụ na-eme ya ka m ji bido egwu obodo mbe ya ka m ji bido obere egwu m ayo egwu na-echu ụmụnla ihe ọmụbakọ eme obodo ụba Metuselanụ Nwachimeleze ka ụja bụziala nụnụ n'enugbo eme Metusela Nwachimeleze ka ụja bụrụ ụba nwanne m obodo ụba ije n'ụwa tụnyelebago obodo mụ ka nsị bụ ụwa njem oje n'ụwa tụnyelebago dezie n'iwe obi ka nwunye mụrụ nwa ọgbọ Benard ka nje gbuo obele egwu nnu Benard so ndị bebulu bịa nụnụ yuto ogele egwu egwu okenye ere bụ ndụleche igbo Benard ngwu obele egwu ọbụmọbụ mụ na-eme ihe ọrụ ochi na-eme nwa bụ ihe ọbụ mụ melie ude nje bụ ụwa jeme ụwa dezie n'iwe obi onye ngala nwa obi Nwachimeleze ka oje bụrụ nnuwe onye Chimeleze oje chi eze oje dezie mma weje n'ụwa atụnyelebago deni oti yahu nwachala ite ego obodo oti yahu ụdị abụ oko ya adị ya ka nwunye mụrụ nwa ka ị na-emezi ọgwa nwa nụnụ obodo oti yahu enwere m oko si bịa igbo nnọnụnụ ụdị abụ oke nji eme werita bụ nwunye gị ụdị abụ oko ji adị ayo mama m oje n'ụwa atụnyelebago mbido egwu na-echu ụmụla Udavụ okonye adị n'ụnụ n'elu ngala nwa obi Nwachimeleze ọja bụla eze n'ọgwa nwa obi wee mere otoga ka esi melu nụnụ n'elu ngala nwa obi otoga ka esi melu nwa bi ọgwa nwa obi onye eze nụ Udavụ okonye adị ịghọtago otoga ka esi melu nwa bi nụnụ ogo nụnụ ole nwa marụ ụlọ ọnwụ Ibavụ ka na-agba obodo mee obodo na ndụ ya adịgwu arụike nọ ya eje bịa ego ibo nọ ya abịa amụmụ ka ija mụba ụdị egwu okonye adị na-emechi ebuka ebu nụnụ na agbara kara asịalị ibe dị mma ka ịla ya otu ka tuje mma na nụnụ ngala nwa obi obodo